ndị na-akpara anyị nkata akpudo ha ndị na-ahịrị anyị ụdọ ha amaghị onwe ha ndị gwọrọ ọgwụ ha ji egbu anyị ha na-anọ ọnụ omenala Igbo onye na-egbu anụ na-enwe aka ogbu omensi eme aja aka nsi abaghị ọnụ aka aja ịbakwa ya ọnụ nwaanyị too ofe ya lee nri ochite mma ya suo ọnụ ozu nke o ji eme anyị ọdachi ekwedị n'anyị otukwuru echi anyị ukwu jie ya onye sịrị anya ọ fụrụ anyị adịghị mma ya kpuo eji ụzọ anyị n'ụlọ ụzọ anyị na-ama ha dịka ogugu n'anya aka hapụ Igbo giri gbuo na ọmụ nkwa aka gọkwa ya ogwu ogwu ikuku bugharịsị ọdụ igwe ya dokwe ya ebe o siri bute mgbara akwụkwọ si n'elu dara ala gbaga n'ọsọ aga ife na achị na ọ mgbara akwụkwọ na-ejere ikuku ozi asị m nje adịghị eme odegwu n'iru nje emere anyị n'iru anyị ada afụrọkwa ntị ajọ mmadụ ya afụrụ anyị mgbe anyị na-eje mgbe anyị na osi fụrụ anyị tụwa nkwa egbe igwe fụrụ anyị n'ukwu onye fụrụ anyị nọchie nduru anyị gafee ya je etukwu anyị si ukwu gbakwa anyị asị m na anyị adịka akị oyibo Chukwu nyere akị oyibo nyere ya mmiri oyi aṅụchi anyị ga-enye anyị anyị ga-eri na anyị adịkwa ka akị oyibo o gboro mmiri rigoro elu otu aka ndụ anyị ga-esi gba ndị iro anyị ghara wee sị na o jide onye mmadụ nke o ya eri ya akọkwa na anyị jebe anyị ejeru anyị naba anyị anaru ọ na-eme n'ihu anyị anọ n'azụ ọ na-eme n'azụ anyị nọ n'ihu ọ na-eme n'ihu n'azụ anyị nọ n'etiti asị m onye jọbụ ihe mere n'aka ọfiisi ya gbara ọkụ maka ogbe were obi ọma na-arụ jọbụ ya dịka ọ nọ n'ọfiisi ọ bịawa ahụ ka ọ na-ata akwụrụ ụlọ onye na-agba ọkụ si na windo mapụ enweghị oluzu ọ bụ prọpati ya pụ ọbụghị onye pụọ oyi achị na mara gara ịlụ ya asaịla anyị karịrị na bankị anyị ma ndị a na-ahụ na bankị onye enweghị ego na bankị na-asa anyị cheki ọmụ ume ede onye na-agụ ego onwe ha wọtụ ka ọ na-atụ wesị na anyị aṅụ mmanya ṅụta ihe akụ akụ ṅụta ihe site mgbe ruo mgbe ebighị na-achụkwa oke abịa ma na aja Hey!